ụmụnne m enwe nnọọ ihe mmadụ na-aga ahụfụ, enwe nnọọ ihe mmadụ na-aga ejikwu ntị anụ. Anụna m ihe ụmụnne m, anụna m akụkọ, mana ihe niile m nụkọwara kedu ugbu a na-enwere ụmụrụ ụta efata ma m ụta ọdụ marụ na ntị. Ụnọ ọsọ anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwanyị mba nọ mza. Ya sị m na ọtọ shiriri Igbo na ọ na-adịcha ka ya ezige nnọọ boys ya ka ha gaa kọrọ ya nwanne di kụọ ya kọsha ya ezene ya n'ọnụ. M sị nụkwa ka otu achị akụkwana ya onye nwe ihe mere ya emekwe ndị ahụ arest ọkwa akpụ ahụ emekwala otu nwekwa onye agụrụ na ugbu a na ihe isi ike nọ ịmabekwa onye nga ndụ ha nọ amakwala nwa gị ise ndị mmadụ ga-akọrọ nwa mmadụ ihe ịmaghị otu onye ahụ ga-esi akọ ịmaghịkwana onye a na-akọ nga ndụ ya nọ emekwala otu ahụ nwanne m nwoke biko. Ya sị m na otu iwe si egwe gị na nsọ ngịnị gwagwa m ihe na-emere nwa agbọghọ ya laikiri nwa ọmakwanụ na nwata na mma na o yiri ugo na ya spendola n'ishi this girl na ya achụọla this girl chụọ ya ote nwoke na-eshi achụ nwanyị na gift niile ya sendere ọ na-eresive nara ya emechara zọrọ ya ezigbo fon enwebeghị ya na-emebere this girl. The girl na-asị ya na ka ya eche ya were gift na-apọmpụ ya ọ ya ka mmiri azụrụ this a few days ago ezigbote mmiri zoro ya ahụ ya bụ moto agaje hụ ya ka ọ gbabaga n'ime store ozege mmiri ya egbuo họn paakị ya sị nga ya bụ moto ka nwa ya mkpụrụ obi ya nọ n'ime kemgbe 2 months ya chụwara this girl mkpụrụ obi ya nọ n'ime this girl ka ya ga-ahụ nwa ka na mmiri ya egbuo họn nwaanyị adansi ya bata o were ha so kọrọsịta mere odi bịa baegịrị na moto ya bụrụ nwa anụ ntara gaje si ya na ọ ga like ịṅụ mmanya ka ya gazie na ya something before na akwụla ya sị mba ọ ya ka o ruru ebe ọ si ya kwụsị ya gbaa breki ọ gwawa si ya biko na enweghị ihe chọrọ igwe na ya ihe na ya na-agwa ya Igbo na enwere ọtọ ọ ga-ahụta ebe na ọ wụrụ na ọwụhụ somebody mmụọ ya decidere si enye ya respect na o deserve ịma the truth na ọ dịghị necessary ịbịa gwawa ya na ya mana ọ tara yarale kama na ihe ya chọrọ ịgwa ya wụ na o wepụgo obi ya ebe ya nọ na ya wụ nwoke ibe ya na ya wụ lesbora na o wepụgo obi ebe ya nọ na even ex ya choose ya nwa over him. Nwanyị mba nọmze ya sị nwa na-akpọ nwa ya chọrọ ịlụ nwatakịrị hapụrụ ya gbapịa ka this girl gwa gị na ọ wụ ya ka ex ya nọ ntara hapụrụ bịakwute that means na ọ ya nwa nara ya enyi ya nwanyị mba nọmza ọrụ ya ka ya were n'ishie ga nwa ya nọ na mgbidi kpee isi na mgbidi kpegbuo ya di ya elechego ya na-espendoro na ebe this girl nọ jụwazie the girl so okay ịma na iwu lesbora gị gba nkịtị ihe niile wu gift a na-esende gị na-ebukpu gwa ihe ikwu gị gbu ikwukwere ihe n'isi mbụ ọ jụwa esi enwere ego ya dara ya na enwe ego ọ nara ya ọkwa na ya mechiri ọnụ ya ga-eririkwe na-aga a na-enwekwa ihe ọ ga-eme about it na ya dị sorry na ya jọsịcha ịgwa n'ihi na gịnị o deserve ịma na ọ chụzi na onye nwere nsogbu na ya abụọ na-eri ofu ihe ọ si ka ewube iwe ntụrụ iwe mgbe o ji chọọ imeghezi moto rituo ya sị ka ya eshiri ya sị mba ya na-ele this girl rituo bushere moto si ya ngwa na ya take care na ọhịa ya sị ka ya bịa gwa m ugbu a na m lederele ihe n'ugbu a na m gwatụwa na ụmụ nwaanyị na enyi ya nwoke kwa ọkwọta ka o spend were ebe nwaanyị nọ spend wa that girl enweta ya titode ego ala na ọ ga-agwụrụ na ọwụ ihe ọwụ na ụmụ nwaanyị opun tụwa na ọpụ ndị ka ewe ya na-ede ya n'ihu na ndị ka ewe ya jishi n'ike kwuwe na ọwụ mgbe ha riwere ka nwoke ridaga ya tọ nọ etu nothing ha hapụga ya ihu na kelugwa ọ na nwa na-agwa ya destin ya ga na-efilikwe na ọ na-enye impression ya ga-ekwe na ya ka ya eche this girl eriela egwugwu. Nsi ya ihe mere n'ọwụ ọ wee ma ihe ahụ o jiri achụga n'oso ọ wee naanị ihe ọ ga-agwa ga-egbawa gbamekwuwakwa ọ wee nwee nwoke dị serious na ndụ ya ka ọ wụ testin ka o mega ọ bụrụ na obi ya mmụọ ya nọ ebe that man na o nwere ike ịgwa ihe dị otu a ka o nwee ike
kpazepụ ihu ka ị nwee ike pụọrọ ya n'ụzọ hapụ ị na-enye ya nsogbu. Ya wụrụkwa na truly ihe ọ gwaga nwe eziokwu with time ị ga-ama. Mana isi na ị ga-ese ndị mmadụ ụmụ okorobịa ka ha ga kọọ ya ihe ha egbuo ya ọkwa gị nwa gburu. Emechaa after investigation ejide ndị ahụ ha ga-akpọkwa ha enweghị ihe ị ihe ndị ahụ inye gị ya ọgụ nwa kpatara ya. Ọ mmadụ na-alụcha nwaanyị mecha ihe niile emechakwa agbasa. Ọ mmadụ na-akpọrọ mmadụ gaa ala bekee emecha nke ga-adaba ga na-adaba nke na-aga adaba agaghị adaba. Biko and ọ bụrụkwa na ọwụ ihe ọwụ ọkwa ihe ikele ị ga na ote gị so thank God. N'ihi na ụfọdụ mana wụ ya mana agụrụ ịlụ di alụ agụnwana ha nwekwara ike mechie ọnụ gị lụrụ ha denwe ha n'ụlọ ị gaghị ama na ọ dị mkpa ibe nka gị na-ebi. Mana ebe o respektịrị ṅụ mepe ọnụ gwa ṅụ n'ọhịa ya wụ were ya otu o siri gwa ṅụ abịala bịa tiwe aka ṅụ na ihe na-aga ma otu ị ga-esi apụta ya mgbe ọ tọrọ gbururu. Ụmụnne m onye ọbụla kpachapụ anya ya na o rejiele at least Kele mepere ọnụ kwuo kemgbe echi ha arụga n'ịntanetị wụ ndị Gabriel ụfọdụ ụmụ nwaanyị gbapụtaga na ha ama na ejidere di ya Gistlover na-ebushi aha ụfọdụ 75 to 85% of aha Gistlover bushi ha niile nọchara nwaanyị enwe onye ma nke wụ eziokwu. Otu a ka ụfọdụ pụtaga na-ebe apụta mmepe di ya ma ụfọdụ begakwa dịka akwa na nwaanyị mba na m na di ha lụrụ ha na ha bi n'ụlọ n'ọkwa Gabriel na ọha pụta ka ọha na ịga. Ụmụnne m ọwa okwu niile na-apụta n'ịntanetị mana ọ dị mkpa ị nwere right ịwụ ihe ị chọrọ ịwụ mana gwa onye ahụ na-awụ ihe ahụ ịwụ na ọ ga-adabara gị na ya. Onye nwe nsogbu ịhụ n'obi ya n'ebe nọ nyere ya aka gwa ya ihe ịwụ. Enweghị ihe karịrị ikwu eziokwu. Gị wụrụ nwaanyị ịgachi ịgakwuje nwoke gwa ya ihe ịwụ. Ya wụrụ iwu lesbora gị gwa ke nwoke ọ masị ya ya wụrụkwa na iwu de Gabriel gị gwakwa ke nwaanyị silekwekwe ma ọ dị possible gị gwa ị gaghị awụ ihe ị na-adịghị proud of. Ị ga-adị proud of what you are. Gwa ya o lecha anya sị ngwanụ nsogbu anọ na ngwanụ ka na ya ga-etinye n'ekpere gị mara na ọ dị mbọ dịrị ọ batazie die ọ ga-cover up ọ ga-eprotect ọ ga na-enyekwere ha aka na support na-eme na ekpere mana ọ dị gị niile. Ya sịkwanụ mba na ọwụ arụ na ọwụ nsu ala ya mana ka ọ wụrụ na ọ dị awe naanị gị ma ihe iwe gị kpọrọ somebody mana ọ ga-adabara gị na ụlọ na-aba n'ime marriage. O nwekwara otu ọ ga-ada ọ ya pụtara eziokwu ahụ bido pụta ụfọdụ ahụta na mmiri eriele ha. Onye kwesịrị ịkọva ṅụ agaghị na akọvazi ṅụ enweghị ihe karịrị eziokwu. Ụmụnne m ọ ga ọha nọ m n'ọnụ ka enye m ọnụ